No. Zero. Zero. Awo. What bottle? Chigata. Ah, Chigata and Canada. Well. Get a bit of limbus. Get a bit of limbus. O kuge ka batokra igari ayi ghọta ha ebe isi. Asị m ajụ ọnụ. Unu okpuru isi. Ụwa bụ ọtọ na zero ụwa, unu okpuru isi. Ishikwa. Anyị na isi enwedo mmekọ isi anọdụ n'ala imeji anyị. Anyị mụ anya arụ ka azụ. Pio. Elee etu unu siri gaba nnọọ na na-aga nnọọ ka ndị isi jere ọrụ enwe ihe ha rụtara gafere m nnọọ n'ahụ ụmụ nwa bụ landlord Okongo mụnwe Okongo kirikata gara ikele m ekele. Landlord dị very funny maka Chukwu ya wee ekele bụ ihe na-adọ ihe niile ekele anyị kelele n'ụzọ taa kwa na ekele anyị ji ote na-emesara aka ekele ha ka ọjị ekele ihe anyị na-ekelere taa ụmụ nwa iji ma ọwụ gịnị ifuru ozu ebu agafecha taa anyị kelechara ozu na-efere ozu ote ọ bụrụ na ihe ekele na o mere escapes our memories o si n'ime mkpụrụ obi anyị mapụ eweli iwe anyị dị over excited kelegbukwa onwe gị n'ozu ebu aga n'ụzọ mkpamkpọ ahụ ozu ihe na-apụ gị n'ọnụ tata bụrụkwa mbọsị ikpeazụ unu ga-abata hụ m ebe m nọ na my palace na-aṅụrụ nkwụ gara ikele m ekele o mekwe mbọsị ọzọ ntụ ịchara unu ihe n'ụlọ esikweghị m n'ụzọ atụpụ ebe m si atụpụ wụ na mgbara ka m si atụpụ ihe ngwanụ nsogbu anọdụ ọ bụrụ ha n'ihe gbasara ekele anyị ga-azụ ya n'ụkpa anyị ga-azụ abụ ekele buo ya dọwara gị aga ijizie nwaanyị na-agbara ọgwụ ha na ekele bụ ihe anyị jiri ịchọgodo ya na foreign tone leka otu anyị si ekele na USA anyị pụta ụkụta isi gị ọga landlord wow I know otu anyị si ekele na USA don't worry nsogbu anọdụ ịnụkwa daalụ ji nwayọ Menya afa nwa mgbada ezi gele ya jite odogu mgbale leni ya ibe unu na arụ ụlọ ụnụ anụ ihe ale ele Igbo eji aplasara mmadụ ụlọ o dịrị unu si unu were Igbo ji plastala ya ụnụ anụle emebishi obodo igwe nyere unu ordinary task so unu mee ụnụ anụ ihe ala aṅụrị Igbo ibe unu na city eme ka ego unu na ihe ala eme ka Igbo as an occupation leenụ ha ụmụ anụ ọhịa bịa oji ọnụ ka ọ gịnị ka a na-akpọ gị ọ dị ka enwe na-eme gị n'isi arụ na-apụ gị ịṅụ gbaa n'imi ihe ya na-ekwu ka ịnị ha nwanne ị ga-eche ebe a pụọ na ya echenjere gị ọ gịnị ele ihe unu ga-eme
chebe apọ Ha? Lema agwa gị nwanne m isi ya ebe a gbaka dọkịta ire ị gara ọtụala iwu onye ala kọmatụdodo ọsọ oo nwanne m lee n'ihe Igbo na-agwa gị na mụ ahụzi anụ ị ga-eri eri Igbo na-enye gị inspiration lee ịwọlara ọtụala odogwu chika m gwaghị na anọ m oji iji nna m oji m ko mmepe anya m na mechi sheba chawa na lenu ojú ahụ Kiri ile ndị ka ji na aya pick two o gochiri abụọ gị na-asị m ihe ajide mgbe ụlọ ihe wuruwuru nọ nke ọnụ nke ọrịa ahụ pick two chịrị abụọ hold on general market pick two and last card n'oge ka m ji amụrụ anyị n'elu okwe pick two tọ zere ụwa ụwa bụ ụtọ ụwa bụ ụtọ na zere ụwa enwere nsị m ajụ ọnụ ọwa ihe ne ka unu je na-eme wee nwee ike ịnweta ego ejije akwụmụgwọ ụlọ maka ejene m lee anya na akwụkwọ ebe na akasa ebe ndere ụbọchị ihe akasara akasa aka na ndị akasara akasa ihe akasara akasa akakwa ndị akasara akasa ọkwa ka nsị m ajụọ ụnụ o wee na ka unu si ya emegide wee nweta ego eji enye m nwa na-agwụ Moga landlord biko eji m Chineke yọọ wetuo obi m nụkwa wetuo obi m ahụtala anyị dịka ndị na-enweghị aka ọrụ ihe anyị mawo mgbe ọbụla ụgwọ ụlọ gị mere spoils ihe anyị ga-emewo anyị apịgara gị alat n'ime alat gị ya wee ga gbaṅam gị chọbeda ka ọ daa gbaṅam ugboro abụọ ya daa gbaṅam so melo down ịnụkwa tọọ ihe m so otu mkpụrụ okwu nsi m atịkwana na ya wụ so ọga landlord adangrade anyị biko anyị awụdokwa ụmụaka ma otu nwụrụ bụ mama awụla gị m hụlalụ gị hụlalụ ị ga-ahụ ihe Chukwu ga-eme ala ata na-awe nwe ya na-awe ga ihe a ga-ewekwe m iwe nweghị ogwụfọ mbụ mmadụ ịnọ nkete ya chihu nọ n'ụtụtụ oke ibibịa nnọọ dobe ike onye nkere nọrọ ngana ụnụ na na-akpapụ nkata arụghị ọrụ ogwefụghị m anyị anọdụ nkịtị ịnụkwa ile anyị ga-ama na anyị dị indọstrị anyị dị very indọstrị in nature na ezinụlọ anyị ihe ọbụla gbasara nkịtị ọnọdụ na-abụrụ anyị ọnọ na-abụrụ anyị for west is not so ihe anyị jiri na-agwa gị okwu n'ugwu ka imela ụlọ anyị down nkwurịka bụrụ otu ihe na-anọ nkịtị anyị kwatawo nga kamgbe anyị ji kwata nga ịnọ nkịtị akpọ anyị ihu ya efe anyị asa ọrịa na-efe efe ọrịa ga-efe anyị ya wee otu ihe na-anọ nkịtị na-enwedị ihe ụwa ere mmanya ụkụta ehihie gị buru oche na ọgọdụ na-akabisi ụbọchị ego moto ego ụlọ ga-eme spice monitoring demons na-amonitọ ọ bụ ya mere anyị batawo ndị niile nọ nga ụkwụ ajụ anyị oyi mana ọ bụrụ na ịwapụ awapụ anyị walie uche ihe ụkụtụ gị mapụ ndị bi na nke gị amapụ mana chi ihe ụkụtụ gị makpụrụ na-enyo anyị na onwe anyị bi ebikwa na anyị makpụrụ na-enyo ya wee onye na-enyo ibe ya na-enyo ọwachi isi anyị na-apụ isi unu na-enyezi m advice mba iwe ga-arụla ọkọ ọwụdụkwa ụka ọjọọ ihe mere na patna m sị m sịgụsụ gị wepụtakwa n'anya n'ụlọ unu ọ beghị gị eyihe monitoring demon okoto gị tepụ anya na-aghụghụ vamvamva bịa si gị wepụtakwa n'anya titụkwa n'anya na ụmụ kịrịkịrị ọrụ aka dịka infrastructural establishes gị tigị anya ụmụ ọrụ dijitalụ ndị dịka ya bụrụ ire loiloi ma ọ wee saa asụ ọ wee sụ ya asụ ka dimkpa ma ọ ịrụkwa na akpati ozu ọzọ rụkwanụ ka ibe ya awụrụ gị lepụrụ akụrụba ụwa n'anya ụlọ gị lepụrụ ya anya gị bee ga 90 bọs lekwe gị lekwe Lagos lekwe gị lee Ladikpọ awụrụ loading and offloading gị na-eme onye hụrụ gị ma so iwu loading and mgbe anyị kwatara nga eche m sọ ọgwụgwụ nwa onye a na-akpọ Ladikpọ maka elele m gị hụ m na-ahụ gị m na-ahụ Ladikpọ m na-ahụ gị Ladikpọ ọ bụrụ gị gara wee ebe gị were load
loduwe onwe gị buru ibu loduwe onwe gị na moto ihe ndị awụcha ihe ụmụ okorobịa ibe gị rụwaja arụwaja ụgwọ gbọtọ na zere ụwa elodukwe ụnụ na bekee loduru ozu akwụrụkwa obizi na agwazụ kwuo ụnụ na-abụ n'ọnụ nye akwụta obizi akwụta agwazụ kwuo ụnụ na-abụ n'ọnụ ụnụ ga-eloduwe ibu n'ala dịkpọ ewu ọhịa mgbe ọnwa gwụrụ ụnụ na-enye m advice m leghara ụlọ m anya amabeghị m ihe ụnụ bụrụ amabeghị plan ụnụ mana ihe m na-agwadebe ụnụ bụ uche ụnụ dịkwa ya ngwụcha ọnwa ngwụcha ọnwa onye karịrị ndụmọdụ ụwa gbọtọ ngwụcha ọnwa otu anyị nyere gị ndụmọdụ na mgbe ọ bụ ihe ị ga-anwụ gị baga gị ji slip above it. You sleep above it. Ndụmọdụ anyị nyere gị ụgbọ ọhụrụ ụgwụ nnara ome were slip above it. Enwere onye karịrị ije ndụmọdụ gị slip above it. Mgbe chi na-enwu n'ụkwụtụ gị baa n'onwe gị uru ihe nwe gị n'anya wụdụ mgbe ọla ịnọ na-agba wowowowowo nwoke Anambra ka okwufu ọnụ after all ọ bịara abịa n'ala m ọ bịara abịa n'ụmụaka anyị nwe nwaanyị bịara abịa ị bịara abịa anyị bịara abịa both of us are Obians anyị wụ ndị ọbịa aren't we Obians? We ought to. Nwude kamgbe ụtụtụ kamgbe chi hụrụ ka m na-agbakọ ihe na gbakọ n'anya gbakọ uwe wee na-achọpụta na ugwu ụlọ ụnụ fọrọ naanị otu ọnwa ya mee spy so ọ ka unu nwee ike na-akwado ka ọ ghara ịda unu na inyo ghara ịda unu na mberede ọga landlord anyị anụghị ihe i kwuru onwekwana ihe peace anyị jiri uchie ntị anyị nke anyị ga-ejikwa no spek agbachi n'anya ihe niile i kwuru doro anyị anya mana ihe m chọrọ ịgwa gị wụ ịma na anyị agago ọrụ late na anyị na-arụ na bank gba ọhụrụ anyị bụ banka anyị adịghị ka ndị a niile na-edu n'ụlọ si na ha na-eje ọrụ na bank onwekwa nke ha na-arụ mana ihe m chọrọ ịgwa gị biko mgbe ọzọ ị chọrọ ịkpa anyị ụdịrị okwu a kpọọ anyị ya n'abalị na mgbede mgbe anyị batagoro ọrụ ịma na anyị gaa ọrụ late dịka isi na-egbu anyị oge anyị rụghala ọrụ na bank ndị bank chụọ anyị ọrụ ịma na ọkwa ala gị ụgwọ ụlọ gị agaghị eruzi gị aka ya biko ana m ajọ gị anyị agago ọrụ late ka anyị gaa ọrụ honey nwude ị na-ebe a nwunye gị na-agbakasị ọnụ ya ọnụ gị ka i bughere ụzọ kwakwara isi ime ka ihe ma ha wee buwe ọrụ gị ụzọ mara na ụlọ niile anya ụlọ niile ị hụrụ gana nya bụ bankị m nya bụ kọtụ m nya bụ oyere m nya bụ ihe niile bifo i kwuo okwu n'ụlọ ne gị buru ụzọ kwuo ya bụ ụzọ kwuo ụlọ ne bifo ọrụ gị ọrụ a ya ụlọ a first bifo ọrụ ụlọ a first bifo ọrụ ị na-anụ uche gị dịkwa ọgala nlọ ilekwa n'anya ọ bụ mkparị ka nwaanyị m na-abara anya ọ na m abụ onye mkparị anyị na-agwa gị ewu eziokwu ọ bụ ebe ahụ ka anyị si enweta gị eji akwụ ụgwọ ụlọ ọ bụ na anyị gaa ọrụ late achụ anyị ọ na-adịla ndị mmụọ ebe ọ na-eri ka o si agbachi iwewere nye anyị ga-akwụ ụgwọ ụlọ ụnụ hụrụ na ya nụ ịhụrụ ndị na-eje ọrụ ka ịhụ ndị bankị ka ha na-apụ nke ụrụ nwụchi ihu ịdọ ọka ite mmiri nwunye ịdọ ọka udu awọ onye kwọrọ ibe ya kwọrọ ji ọrụ mba na-ebe ịmụ ọgọlọ ka nne anyị ochie ji ọrụ ije ya eje ihuhu ọhịa anọkwala nwa were anọkọtakwala nwa were ụmụazị abụọ sịrị ka anyị nwere fichọs were anyị na-ata ịgara nwa agbọghọ bụ isi mpe nwa agbọghọ anụla isi chezi onye mgbe ọ ga nwoke bụ ịhụrụ ya na ya na-abụ ọga ndụ nwoke bụ ịda akwụtọ na-aga ọnwụ a na-alala isi na-echezi esi ọnwa ejipụla ya kọmpeneshọn na biko tụwa m ihe na-atọ agwala gị mbụ mgbe anyị kwabatara ndị ọhụrụ a gwara gị anyị nwere kapịlarị anyị ma kapịlarị anyị so Therefor akọmpesetịbụla anyị nke ndị agha onye na-ehụrụ ụtụgbo onye ogbeni ọwa onye ogbeni ọ ga-esi nsụ ọwụtụkwa nsụ ihe ha na-arụ ha si ha wụ ndị bank ihe ha na-arụ ọ kọvrịj ịhụrụ ụnụ nsogbu adị ị ka na-eme kapịlarị gị na katapila gị ọ mgbe ọnwa gwụrụ
mgbe ugwu ụlọ mere spy ka ị ga-ama ma ọwụ mmụ bụ okongo ọwụ mmụ nwụlọre ka ọ nọ nwe gaghara mụlọ gwụrụ kedu ya ka fọwa mobi agụ nke ọfọkwa na nwoke a itigara n'ụmụli anya na ego ngọrụ nwoke mewa amụsị nwoke mmanụ ego ụwa mba ọ bụrụ maka hapụ nke ahụ enweghị na-alaiki ego onye ọbụla ị hụrụ anya na-achọ ya ọka onye ọbụla laikiri ego hapụ ka ahụ ịhụ na agwala m gị chọọ ihe ị ga na-eme ọwụ abalị ụtụtụ ị nọ n'ụlọ enweghị ihe na-arụ chọọ ihe ị ga na-eme ma anyị na-ahazikwa na ihe anyị na-ahazi ka ọnwụ ike ịrụ ọrụ ọ dịghị na mma chọọ ihe ị ga na-arụ Which number that overall bank managers? Ma nọmba ma akara ekwentị ya ma data si ma presidential si niile. Kpọnọ nga ihe mere ogbe mana postola anyị ọ bụ anyị nwa ga-adịzi in charge of Umumunike Community Bank. Ọ ebe ahụ ka anyị gaji ọrụ ugbu a. So ihe anyị ruo ugbu a ka anyị nwee ike anyị download all the files. I accreditate. I know. Ngwa ka anyị gawa n'oge anọdụ. Tupu na-echefu Dangote. Ọkwụela ka ego ya batala. Ọwela. Ihe taa. Ngwa anyị ga-aga sign ya. Let's ka anyị discover the money. Lee who mother na Lee who na bank kwa. Pastor. Bank. Ya. Mbe enwe ihe ụmụaza na-agọ. E nwere ihe ụmụaza na-ezoro m n'ụlọ na-eme ama ha. Hey, lee dị ya. Kwa ihe ụmụaza na eje ha akwapụ. Eje ha akwapụ. Mistake mmiri ega mmiri kelele kwa kebe wewe eji mmiri awụkasị m n'ahụ eti ọkwụla na mela tilalo ọ mmiri nkịtị ka awụrụ gị ihe gị na-etigharị ka awụgara gị ọsọ ọcha n'anya ihe mmiri nkịta na-awụ ụmụazị ha na-amali elu ihe mere gbata ata awụla gị mmiri ọ ga-agbanwe akwa wuru dejọrọ ahụ ịsa na ahụ ihe awụrụ mmiri ọgụgọ na-atọ ụrọ gị bọmbụ ị ga-eti ya ya eti ụlọ melalo alabe na kpakpa gị oburu n'isi ka kpara n'ịkpa akabọ ọ dịrị ihe nke a ọ ka amụ mmanụ n'okerezi ma ofu ekoro gwụrụ m ihe a karịa na ịsụrụ ọbante sụsịa sụọ kroseti n'elu ya wee yọọ mmiri ọyọ nkwụ yojuo m ihu mbakwa ihe ahụ dịkwa mmiri ọjọọ ihe a mmiri wezere ụwa ọ bụ efe ya olee efe gị ebe ọnwụ agala akpọkeshi igwe ga-anụ nke a obodo anyị niile ga-anụ nke a ụlọ ejule ewele iwe na mmadụ kwa ndị ara eche m sị uwe na sef ogu ndị ara mụ nwela nlọ mụ nwe okooko mụ nwe okooko ga-akwara mmiri
agwanyere akwa mbụ ihe ji wekwa akwa ihe jikwa onye kere oge nwanyị mma ọbara ya tọpụ ụwa anyị na mbụ ikwere n'oge eke ga-agwụ ara onye kere ụwa ome nwanyị mma ee nwanyị mma oge nwanyị mma agwa mụrụ nọ ndị ara Jesu police. Anyị na-agwa ka imechi ọnụ maka ihe ọbụla ikwuru na a ga-eji ekpe gị ikpe n'ụlọ ikpe. Yes. na mmerenụ Arrest him. emerebe ụlọ ekwe nwatakịrị dị ka ndị enweghị ihe mere.